ndị be anyị daalụ o nwere nwaanyị be anyị bịa kọọlụ m si na di ya nụtali ya wee na-agwazi ya ụdị ekike ọ ga na-eke. Ọ sị na mgbe ọ fụkwara ya na ọ na-ala ikikarị iyi mini skirt, ọ na-ala ikikarị ya, ọ bụ ụdị akwa ọ na-achọ iyi. So ọ na-eyikebekwe m ihe spaghetti hand nya akwa aka gịlịgịlị. So ọ sị na di efu ya mgba like chicha anya nnọọ. So ọ mụtazi anya ka o yizikwa akwa dị eju, ka o yizi akwa dị eju. Ọ sị ya gịnịzi? Ọ sị ya na nne ụdị akwa ọ ga na-eyi, na ọ ga na-eyi akwa kpuchichela ebe niile, and na ọ ga na-eyi keli trouser dị bugi bugi, nya trouser buru ibu dị nnọọ bugi bugi bagi bagi, na ụdị ọ ga na-eyizi. Hey, o wee tie mkpu. Ọ sị ya na ọ ya na-eyizi akwa aka spaghetti, nya bụ ọ ga na-eyi akwa nya at least kpuchite m at least ihe dịka ebe a ma ọ bụ ebe akwa, mana spaghetti mba ọmachie enyi. Si o wee na-eyikwa ya, ọ na-ese okwu na-ese. Ọ sị ọkachi ntị na-eyi akwa okwu na-ese, nya bụ mgbe niile ọgụ na mgbe ọ sị ya nye eyizi na akwa ọ chọọ iyi epụ ma ọ bụ chọọ isi gaghị. Ọ sị ya mba na ọ chọrọ ya chacha, ya dị eyipụ ụfọdụ ochili ya dọka, ụfọdụ ochili ya agba ọkụ, ụfọdụ ochili ya wee na dustbin. Ihe akanya na ya na-eme ha. Ọ sị o wee jee chetakwa ụdị akwa ọ chọrọ ka ọ ga na-eyi mana ọ dịrọ happy, ọ na-eyikwa ya. So o wee sị ya ọkwa ịfụ m mgbe m na-eyikwe mini skirt ma makwa aka gịlịgịlị, isi na ịlụ ọfụmụ mgbe ahụ kịta ka ezi ihe mee. Ọ na-ebezi. Ọ bụ ya ka o ji wee sị ka o wetara anyị okwu a. Kedu ihe ị ga-eme ma ọ bụrụ gị ka ịbụ nwaanyị nwoke na-enene m? Kedu ihe ifuru kwuo n'ihe a? Unu kwuo okwu wee nyefe advice, maka o ya enyelife aka nke ukwuu. Nyenu nke nwoke advice, nyekwenụ nke nwaanyị advice. Unu afụ gị ịma na nwoke nụọ gị ihe ọ si gị yibe, ka n'uche m ihe ọ si gị yibe ka ị ga na-eyi. Ọ sị gị ga-eyizi na ihe na-ebupụta ala, nya ụmụ nwaanyị na-abụfa iche akwa nya fe meala fa apụta fe ebupụta. Ọ bụrụ na ọ si gị ibupụtebe maka afọkwa m ndị nụcha dị fana dịfagile na-aga, nya bụ fe ebupụta ala adọlụ machapụta nri nwa machapụta dọlụ nnọọ ya na-enene. Ụfọdụ jichekwu ya aga ụka ya na difa agba nkịtị. Amara m ma difa sọpọtụ ma ọnya na-eme n'ike. Mụ nwa amara maka afọ ugo ma ana m afụlide n'ụlọ ụka mmadụ n'ụdị ya na di ya esoro bịa ụka, nya ọ na-alaiki iyi akwa a na-aga emechi afụ ala anya, nya bọbi afụ nri nwa machapụta dọlụ kwakenye elu. Obukweli eje na-anata olili. Ana m afụkwa uri ahụ mfụ ya mkpọ na ubu ma ọ bụ mgba anya aka m nọkwala onwe m maka ọnya na di eso. So ịma na o nwere ka ụmụ nwaanyị anụkwa di si ike ikike. So di gị si gị kebe ụdị ahụ ikebe, ọ sị gị ga-ekekwenene ma ikene, maka a sị na di gị nwekwe gị nwere property ọdọ na ọfụkwa gị si na ọ like gị, mana kịta ọnụbagonu gị ọ bụ di bụ unu, maka a sị na ọnya nwa bụ isi. Ọ bụ ya ka m si ka m kwuo uche m, nya bụ ka m kwuru uche m, unu kwuo uche unu, maka unu ike isi na m ekwutere ikwuo nke gị. Onye ọbụla kwuo nke ma anụ n'ọgụ ma ọ bụ akọ n'ọnụ. Ọ bụ ka afa welie wee kpedo wee mụta ihe, ka amara onye na-achọ okwu, ka o wee sepụ aka enwe n'ofe, ka ụwa na-atọ ụtọ, maka ụwa emelie ka ọ tọọ ụtọ, emerie ka ụwa na-enu inu ifugie. And ihe ọzọ nchọkwa ka m kwuo bụ ọ bụrụ na ifu nwaanyị ilaikili ọ na-eyi akwa adanya tupu ịnụba ya, ịchọba ịnụ ya, ị ga-agwụ ya na ịnụbakwa ya na ọyazi iyi akwa onume agreement o kweta ịnụba ya. Ọ bụrụ ịbịazi ikpeazụ ịgwabịa anya. Ọ bụ ihe ụfọdụ na-emekwa ivi na o nwee ụdị ọrụ ị ga na-alụ karịa gị na-enye gị ego ịnụba dị ọfụkwa gị nụba gị opụtakwa ọsịzịa gị gaa lụzi n'ọlụ ahụ na ọchọ ọzọ. Ụfọdụ ọsị gị na ọ chọrọ ụdị ọlụ ahụ ma ọ bụ ọsị gị na ịmago na o zuru ka eme ihe unu ga na-eli gị kwụsịzịa ụdị ọlụ ahụ. Ọkwa onye fụbugo oge like ya gị na ụdị ọlụ ị na-alụ ịfụrụ ya na ụfọdụ na-echenji. So ihe nchọ ka ntinye na ya bụ onye ọbụla chienu nwaanyị, ihe ị ga-eme bụ ịfụ ya
ihe ọ na-eme ma ụdị akwa ọ na-eyi igwe ya n'oge maka ụmụ onye na-alaiki ọ laikira ka nwunye eme mekọp ọ laikira ka nwunye etinye wivon ọ chọrọ nechọra ọ laikira ụfọdụ chọọ obere wivon ndị na-adị obere na ọ chọrọ yaga tinatọ na ịmago ihe buru ibu ọ chọrọ ya o nwere ndị a chọrọ ya ọ gwa gị na ọ chọrọ ụdị ndị yaga na-ebu ibu na ịmago na-adị yaga o nwekwu ndị na-epe mpe mma dị smart ọ sị gị na ụdị ndị ahụ ka ọ chọọ nwee ndị ga-asị gị yibe tait n'ọnya ka ọ chọọ nwee ịfụrụ ka nwoke be anyị sisi ya na bugi ka ọ ga na-eyi yibe bugi ọ sị gị na ọnịka ka ị ga na-eyi yibe ọ sị gị na spageti ka ị ga na-eyi yibe ọ sị gị na ihe ọbụla ọkwa fashọn ya bụzi fashọn gị ifu gị eso ihe mmụta dị n'ihe a bụ so a na-achọ ịnụ di na nwunye unu gbaa anya ọfụma gbasie ya ike machala na ihe onye chọrọ na ihe onye a chọrọ ma ekike onye chọrọ ma ekike onye a chọrọ onye eji na aghụghọ wee bata di na nwunye unu afụ gị so ịfụrụ ya kedu onye ikpe ma anyị ya ọ fụrụ ya ka ọ na-eyi ụdị akwa ọnụzi anya ọsị anya eyizini kedu onye a ga-ama ikpe onye ọbụla kwuo eziokwu ọ bụrụ gị ka ihe ị ga-eme gị bụ nwaanyị ọ bụrụ gị ka ihe ị ga-eme gị bụ nwoke ọ bụrụ gị ka ihe ị ga-eme ifu gị unu nyefe ndụmọdụ maka ọ bụ ihe ga-aba uru bakwara ndị ọzọ ejikwela ya mụta ihe ya bụ ụmụnne nyere anyị akara ịfụnanya ma kesakwa anụ ndewonu ka emesịanụ